Welcome back, great lovers of freedom. How are you doing today? Kedi kai merita. See, the two most powerful warriors are patience and time. A simple instruction: maintain the status quo. I am so glad that Barrister Ejiofor was able to see Mazi Nnamdi Kanu. It eases my worries a little bit, but that's not enough. I think next time he should try and make a video or at least a voice note so we'll be more comfortable. This video I am about to bring to you now is Barrister Ejiofor being interviewed by BBC Igbo. I would like you to hear for yourself what he has to say. Let us know what you think. Igbo. Ahaneze kene no. Nkoye chinyazere. Ụtụtụ eyoma ka ọ bụzi abụ ụtụtụ ọma. Eyoma. Ande wono. Daalụ rinne. Amụ anyị ibu n'ihu ama m na o yenyekwa ọtụtụ ndị olileanya. Mana gwa anyị ka esi wee nabata gị n'ọgbọ ndị Department for State Security ụnyaahụ ị gara. Ndewo rinne. Ihe mere bụ na ịma na ndị anyị na ha na-eme ka ife siri ike. Anyị eji nwaanyị eso ha maka iwere nwaanyị eso ha ewere ha gbara bọọlụ. So kọtụ nyere iwu na ụbọchị gara aga kwuo na anyị nwa ga-eje na-afụzi ya. Ọ bụrụ ụbọchị ọrụ n'izu ụka anyị eji afụ ya. And dịka etu akwụkwọ iwu si wee dị, ebe ọ na kọtụ nyere iwu si kpọrọ ya debe n'ụlọ ndị uwe ojii na-ekechi anya. Anụ ofu kọtụ ahụ kwasịrị anyị jee na-afụ ya kwa ụbọchị anyị esi na-afụ ya. So ebe ọ na kọtụ enyego anyị iwu nye anyị nhazi n'oge na mgbe anyị eji na-afụ ya. O nwere ihe ya eme na ọbụna obodo isi dị mma, obodo ndị mmadụ na-ege na-asọpụrụ iwu obodo. Anyị eji wee were akwụkwọ iwu ahụ wee jekwuo efu onye anyị na-ekpere ikpe fasị anyị na akwa anyị dekwa akwụkwọ ọzọ. So anyị dekwa akwụkwọ na anyị ederekwa akwụkwọ iche, edezi akwụkwọ iche yọọ ha na anyị chọrọ efu ya nụ ha wee tinye aka na ya akwụkwọ. Onye isi fatizi aka na ya akwụkwọ na anyị bịawazie. So anyị wee fụ na ife abụrụ ife akpalị ka a na-eme na anyị emekwa ogologo okwu n'ụka pụta. So anyị wee jekwu na ikpe jegwafa na onye a na ndị akwụ na ya afịa maka ọ bụrụ ife iwu kwuru ka ha mere. And o nwere ife akwụkwọ iwu gwara anyị eme ma ọ bụrụ na onye nyere iwu onye ụlọ ikpe nyere iwu ya mee ife merọ. Anyị wee sị na anyị eje ka anyị tinye aka na akwụkwọ anyị mere ihe akwụkwọ iwu gwara anyị. Anyị dịkwa na ikpe mewegasị ife akwụkwọ iwu gwara anyị were akwụkwọ nye ha dịgosi na ọ na ha gaba n'iru. Anyị nwere ka onye isi ha nwere ike akpọrọkwa ejekwa ụlọ mkpọrọ je tinye n'ụlọ mkpọrọ maka ọ dara iwu okwu na ya ọrụ asọpụrụ akwụkwọ iwu na-akwari ugwu mee ife okwuru. So mma na anya ife nwere ike iso n'ife metara fa na-arụ fa gbakọrịbezi ana wee mpụta nya akpọwa anyị na-akpọ aghara aghara anyị bịa ọga ka anyị bịa wee fụ ya. Ọzọ dịkwa ibe bụ na ịma na ikwu na ibe ma ndị be anyị ma ndị bi na mba ma ndị bi ebe dị iche iche onye ọbụla uche chere ego onye ọbụla na nke a kpọtara ụlọ ikpe a na-ekwazi okwu ife ya na ọ bụrụkwazi ife dị ka a na-akụ aka na okwute na ngwa na ọ dị ka o nwere ife merenụ na akwụkwọ na nwere ife merenụ na akwụkwọ na ọ naghị eme n'ife ọjọọ. So anyị jebe nya anyị mazi na anyị jebe nya fa nabatara ya ọfụma. Jebe nya fa ruo ofe ya anyị na-akpara nkata ọfụma. Ọ tekwuru nnukwu aka anyị na-akpagasị ife dị iche iche ma etu esi akwado ma ikpe na ife ndị ọzọ. Ọ bụrụ ife anyị ekwube ebe a mana nke ka mkpa bụ na anyị fụrụ ya. Anyị dekwara na-ama na ha nabatara ya maka na akwụkwọ iwu si na iwu na fa ya nabata anyị na ịhapụ etu ha si eme fasị ụdị akwụkwọ itinye aka na akwụkwọ maka ha si eme oge sọrọ ha agwa gị bịa. So nwere ka ọkacha ofizu ka sị gị bịa ka iwe fụ ya. So onye ka anyị ji wee anyị kelekwa Chineke na anyị fụrụ ya fụ ọnọdụ ọnọ ka anyị ji efu ya ụnyaahụ. So onye na-ekene Chineke kwuo na maka kama na otu aka ojido njọ na-adị mma. Mana ife ọzọ dị ka ibe bụ na-agwa ndị be anyị ndị ohere na-agwa ndị be anyị
bụ na oji onye na chi onwe ya ka ndị Igbo niile mara ebe ha nọ, ma ndị nọ na mba ofesi ma ndị nọ na mba be anyị, mana ọkwa Igbo niile ka a kụrụ ịga ebe ofu ebe. So na onye ọ na-amalụ ka o si etinye ọnụ n'okwu, ọ na-etinye ọnụ na ya, maka ife mere Nnamdi Kanu mere Igbo niile, ma ndị nọ na mba ma ndị nọ n'ọfịa ma ndị nọ n'ụlọ, onye na-ekwupụtara Igbo ka aka ji, onye aka ji onye ekwuru Igbo na-agba mbọ ka be anyị, ka ndị be anyị, ka ndụ fa na-ebido mma, ka ife ọma mere ha ka aka ji. Ife ọpụta kịta bụ na onwe onye ekwuzin ka amakwa na ọkwa Igbo niile ka akọrọ ịga ebe ofu ebe, ka nkọwa etu a nkwụ etu a niile etu a ka onye ọ na-aghọta ka nsikwu ya na onye mara ka o si eme, mara ka o si agba mbọ na-etinye ọnụ n'okwu maka na ọdụbende ọkwa nke ndị ofe mmanụ mere ọgbakịrị ana gbadebe nwanne ha okirikiri ebe ọ nọ, ebe a sị na aka ya eji ekwe na aka ya ejide kịta emege ife a na-eme nwaanyị ya na nwaanyị akwọ nwaanyị ihe a na-eme nwa kwara zara nne ka ọ gị na maka esi ekwu ya. So anwụbụrụ akọrọ akụkọ a kọfe nke a gafere anyị kwudozi maka ya, maka na ndị be ha pụta kwudebe, so ndị be anyị ya pụtakwa kwudebekwa ya, ọ bụrụ nke ị nọ n'ime ụlọ na-ekwu. Nkwado ahụ n'ụlọ ikpe ọtụtụ mmadụ pụtara bịa kwado Nnamdi Kanu, mana tupu nje oge ajụjụ ọzọ, Nnamdi Kanu dịka isi wekwu na ọ gwara ụnụ ọtụtụ ihe, o jizi ọnụ ya wee kọrọ ụnụ ka ya bụ nwụchi na ihe niile, ịma na enweghị ọtụtụ akụkọ, achọghị m ịbaba n'akụkọ meburu na mbụ, enweghị ọtụtụ akụkọ etu esi wee nwụchie ndị Kenya, si na ndị gọọmenti nke Kenya na-agụ na aka ha adịghị. O jizi ọnụ ya wee kọrọ gị ihe merenụ, etu esi nwụchi ya na etu o si rute ebe ọ nọ ugbu a. Nke bụ eziokwu bụ na achọrọ m ka ndị Igbo niile were ohere a na-ekele Chineke na Nnamdi Kanu dị ndụ, maka na anyanwa na onwe na-agwa anyị okwu tata, ọ na-agwa anyị na ọ mara na-adị ndụ tata, maka na anyị na ndị Kenya anyị nwere ka anyị kwuo, anyị nwere nnukwute ka anyị kwuo asụrụ ụbọchị nta chụọ na were, mana ọka Igbo mara na anyị na ndị Kenya nwere ka anyị kwuo. Ihe mere Nnamdi Kanu na Kenya abụghị ha na-aka akọ, maka na ka o si gwa m, ọ sị na ọmụrụ na-adị ndụ ha adịtụ nwuchie wee kpụrụ ya kpụjie ebe abụrụ ebe a na-edebe, ebe obere ebe ndị uwe ojii ma ebe ndị na-ekechi anya na ife ndị ọzọ nọ, wee megasị ife dị iche iche, aka aja dị iche iche, gosi na anyanwa nọ mgbu ka a chọrọ igbu enu. So nnukwu ogologo akụkọ ma mara na akọcha ebe a ife na-abụ na dịka etu nsi kwekwuola m ya mbụ kwuo ya ọzọ, na n'oke nọ n'ụlọ gwa nke nọ n'ọfịa na azụ na ngịga, ihe na-abụ nkata akpara akpa ejisi isi wee kwe obodo a na ofu ndị paasị na ofu ekpo niile, obodo a na ndị Kenya kpara nkata niile ahụ na ife ndị ọzọ. So ndị nọdebere okirikiri ngwa ndị amagasị ndị aka ha dịgasị na ife ọdaga gasị ma makpọ afọ ebe a, maka ọ bụrụ onye ahụ mkpa m kịta ife a na-akọ kịta bụrụ onye mkpa m, ihe m mkpa m na Nnamdi Kanu aka ya ji erapụrụ ya, onye kpatara anyị na-agba mbọ na anyị nwere ike ma ndị nọ mba ofesi ma ndị n'ebe a, ma akwụkwọ a na-agbagasị ebe dị iche iche, ma ndị a na-agba n'obodo oyibo, ma nke a na-agba na mba Amerịka, ma nke a na-agba na mba i kwuru si na ndị DSS na-ekwu na ha na-enye Nnamdi Kanu nleta anya ahụike, mana ị chere na o kwesịrị ka enyekwuo ya nleta anya ahụike karịa nke ha na-enye ya ugbu a. Ị gwara ha kwetere mgbe ị gwara ha? Ife dị na ya bụ na fa na-eme ka ike fara bụ ndị DSS, fa na-enete anya na-eweta ọgwụ, mana anyị achọrọ ka anyị were ọgwụ fa wee gbaba, anyị chọrọ ka anyị dewe uche anyị n'ọgwụ fa na-enye onye ka anyị jego n'ikpe, akwụkwọ edoro n'ikpe kịta. So onye na-ekwu na anyị chọrọ ka anyị kpọta onye ezigbote dọkịta na-afụ maka arụ isi ike ka ọ bịa na ya bịa na ya anya onye anya ife dịgasị iche iche, onye anya na-arụ ya maka ọ nwegasịrị ife ndị DSS enwerọ n'ọgwụ fa ya enwerọ,
nwere ife nwere ọgasị anyị eji na-efe anya oge ụfọdụ dịka afara ndị a na-akpọta na-eme trial lock ewụlụ nke a ewụlụ nke a rie m ego ewụlụ nke a nye ka ọ na-aṅụ so mana anyị chọrọ ka a kpachapụ anya nne ya anya ọfụma ka adụchọ na ahụ ya niile ezuru oke ọnya Ifeanyi ka adụchọ na ahụ ya na-ekwu na ọ gbasara ike nọ na anyị enekwa ya anya enekwa anyị chọrọ dọkịta si ebe dị mba ofesi ma ebe dị iche dọkịta anyị ma ife a na-eme ya bịa na ya anya eche ya anya onye gasị ya ọgwụ na ife ndị ọzọ so ọnya ka m na-ekwu na anyị eji nke ndị DSS na-enye wee sị na tụkwasị ya obi na anyị na-ekwu anyị dịga akwụkwọ n'ụlọ ikpe mana dịka etu ife sikwu na dọkịta na ụlọ ikpe fụcha ife anyị tigasị ife ndị ọzọ na ọ ya eneba anya n'anya okwu ya anya ọ ya anabata anyị ka anyị kpọta dọkịta ya ene ya anya so ene ya anya ọfụma ewee na-enye ya ọgwụ maka emeka ya akaja na mba Kenya emeka ya akaja so bịakwa ebe a debekwa ebe nọ nna ka nọ so ife ndị a bụ ife na-edi ka enebacha anya so adishọn ọ kwụsịrị ike mana nyanwa na onwe ya obi siri ike ọra ada mba chachacha Nnamdi Kanu adara mba so o ji wee gwa ndị mmadụ na ọ na-ekene ndị dị iche iche ma enyemaka ha na-enye anyị kọchakwara ka ha si agba mbọ ndị na-ekpe ekpere ma ndị na-ekwu okwu n'igwe ma ndị na-agba akwụkwọ n'ikpe ma ndị na-akwụtọ na-ekwu na ife mere adọrọ mma na-agba mbọ ụwa ha gbanye dị na ife mere adọrọ mma n'ọrụ a ka esi eme ihe je na mba mmadụ jee tọrọ mmadụ kpọrọta obodo a so n'ọrụ ka esi eme na o nwere akwụkwọ iwu gwuru ka esi eme na ọ bụrụ na onye ọnwa ife omelu so mana ama na m ife na ọ ya adịcha mma so ayọ ndị mmadụ na nwere ekwu n'ọnụ o nwere ihe ọzọ ihe na-ekwu n'otu aka ọjịjọ ma na-adụ njọ adụ mma maka na ugwu ngwa asị na nwoke gaba asị na ndị be anyị kwu na ugwu ama afọ ya ara anyị ịrịgo ugwu ama staịlụ ka nkọwa ka ihe si n'otu ugwu ama staịlụ eji arịa ya triks eji arịa ọra afịarị ndị go so mana ife na nwobologo ha akpọtụ ọbịa akpọrọkwa m Nnamdi Kanu pụta ka nsị akpọrọ ya pụta nnukwute ihe Nnamdi chọrọ ugbu a nke ndị bekee na-akpọ request ka gị na-efuru kedu ihe bukarịcha mkpa ya ugbu a ife bụ mkpa ya bụrụ ife ma ekwuwe ife dị mkpa ya dịgasị dabam mana ọtụtụ ya mmekwuwe n'ebe a mụ na gị nọ maka na ifere na-abụ ife asị dị subjudice n'ụlọ iwu omeiwu nọ ife dị n'ụlọ ikpe ha nwere nke na metụrụ aka akasị aka ebe a so ọzọ dịka ibe bụ na obi ya aṅụrị na ndị mmadụ anakpụrụla ha ụla ndị mmadụ na-agbakọ mbọ n'ụzọ a na-agba mbọ n'ụzọ ụzọ pụrụ iche ka ọ pụta maka na ife dị mkpa ọ nọ aka ji arapịa onwere ife omelụ ọnya ife dị mkpa aka ji arapịa maka ọ na aka ori arapịa ihe mere m ji ajụ gị ajụjụ ahụ ịma na abịakwara nwee akụkọ gbasatara mba Britain itinye aka dịka Nnamdi Kanu bụ onye mba Britain amami na-aghọta enwee mgbe a na-eche na ha ga-azọbanye ụkwụ na okwu anụnwa wee gbapụta onye nke ha onye a mee nji ajụ onwe ka o si kwunite maka ya maka enyemaka ma ife nke ikwuru kịta maka ndị mba Britain anyị kwuru maka ya kwukwa maka ndị ife ndị ọzọ dịgasị iche iche ịmara Adama anụzi ife na-ekwu ewo ndo sorry nsogbu adọrọ ya bụ netu ndị na-akpọrọ so ụzọ amara akpọ ogene onye gba anya n'ọdụ anyị ma na ndị Britain mba Britain bụ ndị ọ bụ nwa ha ndị ọ bụ nwa ha ife ndị ọzọ onye be ha
n'ụzọ oyibo si kwu ya n'ọrụ national ka ọ bụ so na ha nwere ife dịgasị iche iche ha n'obodo a na-eme na mkpụrụ ma ife na-erite n'aka obodo a ha ya eme ka asị na fa na-etinye ije ha n'ebe ife anyị na-eme ife gbasara ọnọdụ nwa ahụ nwoke bụ Nnamdi Kanu ka ha na-eje ije aghụghọ mana ịma na ndị mba ofesi adọrọ ka ndị be anyị maka na ndị mba ofesi onye mee nke adọrọ mgbe kpọrọ eje ụlọ ikpe ije ebe anyị gwa na nwa ha ya echi na ọ ya eme nke aka ọ ya ememe nke ọzọ na ife ụlọ ikpe kwuru ọ ya eme so ife na a na-eme na mba Britain kịta akpụrụgo ha je ụlọ ikpe kịta ka agwafa na ife agwa ha na mee ife a bụ the obligation ife kwesịrị na fa mana fa ya eme ọ like obodo a nwere ebe nwere na akwa iwu a na-atụkwasị akwa iwu obi mmadụ nwere ike ịpụta kịta ma efesọ ya na pọlọ onwe gwa n'ọnya bụ nọvarachi nwekasị n'otu ugwu asọ dị nke a nwere laịsensị ma efesọrọ fa mana ebe a nwere ndị pụta kpọ mmadụ ihe enwude okpuru ụdị na ikpe getụ ọrụ nga onye esiri mmadụ na onye ahụ anụmanụ ma onye ahụ nka so mana so ebe a bụrụ ebe akwa iwu na-alụ ụlọ etu unu sitekwa anya maka onye na-agụ maka o si aga so ebe ahụ ebe ndị nwere kapasiti ndị nwe obodo a ha ndị ahụ ka akwa iwu na-alụ ọrụ mana awọ nsọ ọ gafere obodo ahụ gbadata ụzọ be anyị ụzọ n'Igbo agwa ụnụ na anyị ncha bụ ndị bịara abịa amana ebe na-eche so na mba ofesi mba Britain na-akpụgo ha jewe ụlọ ikpe ka agwa ife anyị eme maka fa na-agha agha agwara mfa n'aka fadị n'aka ife ji na-eme Nnamdi Kanu mana ama na oge atụrụ anya ụnụ adakwa na ife ya dị eme n'ụlọ ikpe n'ọkwụrụ n'ikpe ụlọ ikpe ebe ike anyị dị anyị ama nnọọ anyị ama mgba mana ama na like nke ndị ọcha nke adịka kpata nke ndị ọcha na-enye aka na-ajụ asị kpatakarị ndị mba Amerịka na-ajụ asị na ife ndị ọzọ kere ife na-eme taa ka ihe mere nya kele ka Nnamdi Kanu so obodo anyị anị ya n'ike maka ama na ndị mba ofesi ya eme eto esi ofe anya ọbụla arụ ọ bụ na-eju na ihe eme ife akwa iwu kwuru ma na ihe ahapụ ya dịka etu akwụkwọ siri gbakọ oke begide akpa ego na-anara maka ma ndị na-eji agba mbi eje gbarakwa mbi ka afọ ma ife ndị ọzọ a na-atụkwasị obi n'aka bara ha abịa jekwa nara ọzọ and ekwetara ama na ọrụ a na-alụ ebe a na-aga n'iru maka ihe na-ege ntị nna o nwere ụgbọ na-eji agba osi ndị mmadụ ekwu na anyị bụnatazi obodo ha ife na ọrụ a na-alụ ife na ife ahụ ikpe ike dị n'ụlọ ikpe na-eme etu akụ esikwara ife ndị ọzọ ma ije gba mbibi ijere gba mbibi agwa ahụ na ya na ọsọ ijere na ndị mba ọzọ agwa na ya na ego anyị ga-eji anakọta iji eme ndị Igbo ife ọjọọ na ya anazi ya so ha nwere ụzọ dị iche anyị ma ndị anyị ekwu na ha ejezi obodo ya weta acha ngwuru ndị a na-akọmpaịl afọ ha ekwu na ha ebezi ndị na-eme anyị ife ọjọọ so ife na bụ ife na-aga n'iru kịta arapụ Nnamdi Kanu fa na-ata afọ ya olu mgbe arapụrụ ya na ama na ezumike ya dịrị maka na nwata jụ na nwa ya amalahụ ụla mana na nne ya amalahụ ụla mana ya lara ụla so ndị mba ofesi na-enye aka n'ụzọ pụrụ iche mana fa na-enye aka na enyemaka ha na-afụ ya n'ụzọ pụrụ iche so ama na enwekọ na ama na-afụ ya ma ọ na-aga n'ikuku ife na-aga n'ikuku ka nkụ ebe a na-agbachigasị ụzọ kịta ebe mara ya gị na ụzọ ego ma ndị ebe a na-eje anara ọgwụ ha ebe ndị na-agbachibe gị obodo oyibo so ụmụ onye akpọrọ iche ka ọ nara ọgwụ asị ara chiga azụ ebe m na-eje egbusi mmadụ ka ndị enwe ọgwụ ụnụ so ọ bụrụ ihe dị ka dara nwanne m dara ada chi ngozi ego n'oge ehihie ọrụ gị ndị mara biko zakwuo ụmụ nke a ndị Ipob si na ọ bụrụ na akpọpụọ Nnamdi Kanu na a ga-enwe ihe a kpọrọ sit at home bido n'Ọgọst 9th ka ha na-enye gọọmenti Naijiria ruo Ọgọst 8th ọ bụrụ na ha emegharị ahụ Ọgọst 9th a ga-enwe sit at home kedu ihe nwere ikwu maka nke ọ ka ga-aga n'ihu otu a fugoro Nnamdi Kanu ifugoro Nnamdi na eduketi isi kwu ya ama na enewe anya ama na nwere ike mgbe ege mechie ekwu m ofu okwu na ya ọ na-ayọ biko ma ọ na-ama ka anyị si mee ma ihe ma ọ na ife na-ekwu ife ha sụbọzọ ikwu maka na mmadụ anyị jekpụrụ onye aka edo ka edebe n'ụlọ ikpe na-akọ akọrọgba gị na akọrọgba ga na akọrọ edebe n'ụlọ nga ọ na-etu aka esi akpụrụ ndị Hausa aka akpụchago ha ncha na edebe n'ụlọ nga ọ ebe aka okwu n'ụka dị ebe ka ha na-egbusiri mmadụ n'ife ndị ọzọ nwego ya akpụrụ n'ime ha je mana ya afụcha ndị bụ egbe kolo egbe n'onu na-agwa gọvanọ kwụ ọtọ na ndị polisi nnukwu ndị polisi gwafa na mfa na-ekwube eme n'obodo a na mmadụ agbaga na fa ejere weta ego enyefa gọvanọ wepụtara n'onyonyo wee gwa ndị obodo na asị ya na ndị IPOB na-ekwe nwere onwe ha n'ọfa na-achọ n'ọfa ka a egbusisi
na fa na-eme ife ọjọọ mana ndị a na-eji atọrọ ndị mmadụ na-atọba na ekpe atị n'ọfịa na ndị ahụ nọ biznes ka fa na-eme na-atọrọ enyefe ego arapụ mana ndị a na-eme ife ọjọọ na fa anya nwere ife ọjọọ fa na-eme gọvanọ kwurie na gọvanọ Erufai kwurie ọ dị na rekọd ihe afụkwu ya ebe ahụ so na ọ ya edego n'ugwu asa gbuchaa afa kwukọrọ ndị be ha na-eme ife ọjọọ ma ndị ọzọ tụọ nga wee kwuo ekwu na ndị mana nsogbu adịrọ ama na anyị enebachi ihe na anya ama na emechaa anyị enebachi anya maka na ya eti nwata ife ebe n'akwa ọkwa ya ihe eti nwata ife ebe n'akwa a na-ebe akwa na gagharị so wo nsọ bụla nọ ife na ga-etu okwu mmadụ isi mmadụ ya anọ n'ụlọ na ruo uju na onye isi anọ n'ụlọ mkpọrọ bụ ife ọ ekwu okwuru mana nsogbu adịrị anyị na-ekwa ya daalụ Chingozie. Ikpe unu wepụrụ na African Union Human Rights angle ha kedu ka okwu a si wee kwuru ugbu a AU fa anabatago onye okwu mbụ ndị African Union Court anabatago fedega akwụkwọ ya anabatago so ana-ama ịma nke anabatara wee were enye ndị obodo a ide ndị obodo a ewe ha dee ife akwụkwọ n'ịza ife edere ebe ahụ maka ma ọ bụrụ sọ ndị mba ndị obodo a ka a gbara akwụkwọ agbakwara ndị mba Kenya akwụkwọ na ya so nchegova akwụkwọ ka ha edebezi ife melụnụ so Kenya na-aga ama na agwa ha ama na evidence ife anyị ji n'aka wee na-ekwu okwu kịta ha agọrọ maka o nwere ife anyị nwetachagoro mama mkpọ afọ ebe a kịta na Kenya ahụ so igosi na nọ na Kenya ka nọ wee tọrọ ya ịmara ntọrọ ka tọrọ ya so na igosi na Kenya ka nọ tọrọ ya na Kenya ahụ na onwe ha bụ ndị kpara nkata ahụ maka ịtọrọ ya nọ kpara nkata ọrụ ife mere na agụdoro ọfụma ọya nkata akpachara kpechie ewu na-eche ka a tọrọ ya ebe a tọrụzi ebe a so na akwụkwọ niile adịgo n'ụlọ ikpe na ọfamazie nke a na-aga agọfapụta bụ ụzọ gọba ha gozie kịta ha bịa gọzie gwa ndị African Union ife anya na-edebe a n'ọrụ eziokwu so ama na oge atụrụ anya akwụkwọ ụnụ ka esi eje ife ndị ọzọ ọ bụrụ ife dị na ya daalụ nwanne m Chingozie onye ụlọ akawakwa ọzọ dị ka ibe ụlọ akawakwa ife ndụmọdụ m na-enye ụnụ ndị BBC maka ndị be ha obi adịrị ha mma etu si ya eneghara ife gbasara fe anya edị m Chineke onye ha bụ live television ka unu na-eneba anya n'ife ha na-ekwu na rịpọtụ ya ọfụma n'ikwu eziokwu fa na-ebu anyị ebubo ọjọọ maka na eme ha ọfụma ọ maka ihe anyị na-ekwukịta ije na my page fụ ka ndị mmadụ na-abara m mba otu ma na-ayọ nsị m ọga m ma gbazira ndị okwu na ndị ahụ na ndị ara kpọrọ ya asị so ya agba ndị otu unu ka ha chegharịa doo maka ebe otu anụ maazị bayasị kwa mmegezi na-agwa ha okwu mụ ha atụpụzikwara ha ọnụ mana ka ọ si dado mmanụ ọdịgbara ogbo onne enwere onye jụrụ ofu ajụjụ onye ahụ si kedu ka isi wee mara na atọrọ Nnamdi Kanu ajụjụ abata kịta ama mgbe ị chọrọ ịza ajụjụ ahụ ndị isi wee mara na atọrọ ya ọ na-ajụ nke asị mara na atọrọ ya ọma na njefu Nnamdi Kanu ihe ọ pụtara na onye ara ọ na-eso ahụ ka anyị na-akọ Nnamdi Kanu kọrọ anyị ka esi tọrọ ya nọ ọrịa oge tupu mfụ ya agwa m ndị mmadụ nọ mgbe mfere ya ka mma maka ka ha akọrọ anyị ka esi wetọrọ ya ka ọ naghị akọrọ anyị ihe mere na amara ihe mere anyị je kọrọ ihe mere na anọdị very clear ọ dị anya dori ọrụ nọ nwere ife na-eme na ọ mara ebe ọ maka ọ kọrọ ka ife na-esi wee du ebe atọ ga n'epọt ebe atọ ga-eke ya agbụkpụrụ ya wesi n'epọt pụa gbaa egbe n'elu kụwa ya isi egbe n'ife ndị ọzọ so onye ife mere na-akọrọ anyị ka o si mee onye na-ajụ m ka m si malụ ka esi tọrọ ya ka ọzọ ọchọka ngwe na n'ụlọ na ha je kpụrụ ya n'epọt kpụrụ ya na họteelụ na-enye enye na 5-star hotel nọ ka esi tọrọ ya so that's what happened so atọ ji atọ kọrọ ka esi tọrọ ya n'epọt tọrụzi ya kpọnatakwa obodo a emerechara arụ na Kenya ife ndị ọzọ emerechara arụ na mba Kenya emechara arụ n'ebe ahụ so bifo akpọrọ ya batazie obodo agwazie kpọrụzi ya bata obodo a so nọ ntọka atọji ya ndewo ịma na onwe ihe kwuburu mbụ nsị na ndị mmadụ ga na-ekwu ọtụtụ ihe mana gị nwa na onwe gị ifugo ka anyị si eme akụkọ anyị ọ bụrụ na akụkọ pụta anyị akpọta ndị niile dị involved including Ipob anyị ga Ipob gee onye ọbụla ntị wepụta ihe bụ ọrụ anyị bụ nta akụkọ ama mme na-aghọta so na ndị mmadụ ga na-ede ka fasi wee ghọta ọ bụrụ okwu niile ka mmadụ ya ewelụ
o nyocha onye ahụ ihe ndị ihe maazị anyị na-ekwu ihe maazị anyị na-ekwu na ụlọ afụcha eziokwu na-ekpudo aka n'iru na ekwu ya onye afụta ka a na-akpọsi ndị mmadụ na ọ na-asụ n'ala echi na-asụ n'ala echi na klaasị onye na-akọrọ ndị anyị kwụ n'eziokwu mana ịma na eziokwu na-agba ụfọdụ agba ama mmeghọta onwe ndị ya bụ ikwu eziokwu webe ha iwe mana ọrụ anyị abụghị ị na-ekwuru sọsọ ofu ebe anyị bụ ndị nta akụkọ so anyị na-ekwu onye ọbụla pụta ọchịpụta nke anyị akọọ ya dịka akụkọ onye ama ejikwa anyị ndị akụkọ nwa onye anyị dinyere anyị adịghị dinye ọrụ otu a maọbụ otu ọbụla pụta anyị nyere gị ohere ugbu a anyị na gị kpaa nkata ka o si gị n'ọnụ ka ọha na eze gee gị ntị ọrụ anyị ka ya ahụ bụ amakwa na etu a sikwu na-enyere ntị ọfụma na-ewere nwere nke ahụpụrụ ewepụ ma a sị na na-ewepụ ihe mmadụ na-ekwu mụ na-ewepụ nke a sị na nke a dawara wepụ ya na-ete ya mmanụ wepụta ya ndị mmadụ na-ekwu ka na-agwa na-ege ntị ha anụgo ihe niile i kwuru nke ahụ ka ị na-ekwu ekewa ana m na-akọwara ụmụazị be anyị na ndị BBC echenjibego so ka unu ghara ime ka ndị mba UK na chere isi na ya agbanwewego so ka anyị si emebu kedu ebe anyị si wee gbanwete mbedokọwa aka unu nkịta ya mana program anyị end na so ka m ụbọchị anyị nwere efe akọlụ m ihe unu na-eme unu mere ncha so na anyị ekwucha ọfụma mana ka m kweta na unu ekwu ego ọfụma ngwa ya ata atọrọ maka enwewe ya emewe na ụbọchị anyị atọ ya ngwa atọ ya ọfụma ka ntụ ụlọ njọ n'iru nna akawara atụọ mmadụ ndị n'iru atọ m ụlọ njọ n'iru ka unu na-emete daa Chukwu gọzie unu ya ọnọdụghọ mma anyị sakwara gị sị gị na anyị na-egere onye ọbụla ntị agba nkịta ụbọchị ma agwa ụnụ ụbọchị ma atụ ụnụ njọ n'iru na asawo ụbọchị a kịta arụ maka tata ụbọchị ma atụ ụnụ njọ na amasawo ya anyị Ejiofor anyị na-ekene gị otu isi ewepụta ohere ka daalụ nne Chingozie daalụ rinne